tupu anyị aga ezumike anyị nọ na ihe na-ebute ihe mberede nke okporo ụzọ dịka ọ nọ na-ekwu okwu anyị aga obere ezumike ọ nọ na-ekwuta na ụzọ adịghị mma wụ otu n'ime ya. Biko olee otu ụzọ adịghị mma si ebute ihe dị otu a? Ụzọ adịghị mma, ihe gbasara ụzọ wụ ihe dị mkpa ka ọ wụ, n'ihi na ọ bụrụ na ụzọ adịghị mma ọ ga-eme ọtụtụ ihe mberede nke okporo ụzọ a na-eme, n'ihi na ị nwere ike gbagide ebe ụzọ dị mma dịka ndị na-amachara ụzọ ọfụma. Enwere sọ ndị na-akwọ ụgbọala eleghị anya wụrụ izizi onye ahụ ịgba n'ụzọ afọ, ọ na-agba n'ụzọ ahụ ebe ndị ọzọ ọ na-agba dị mma, mana ọ maghịzi na-enwere onunu nọ n'iru nye were that speed ahụ o ji abịa ọmaba n'onunu ahụ. Ọ bụrụ na ọ ghaa ka ọ ghọtara onwe ọmaba n'ime ọhịa, ọnya wụrụ ihe mberede nke okporo ụzọ eme. So ụzọ mana ọ bụrụ na ile anya ọwụ ihe jọgburu onwe ya, n'ihi na ọ bụrụ na ọ na-adị m ka ọtụtụ mgbe ndị mmadụ anaghị aga ihe a na-akpọ ebe a na-amụ otu esi anya ụgbọala, n'ihi na ịwụrụ na ịwụrụ onye gara ebe a na-akụziri gị otu esi anya ụgbọala, ị na-anya ụgbọala ị ga-amara na tupu gị inye moto gị ọkụ ị ga-ahụ ihe na-eme n'ihu. Ọ bụrụ na ị na-ahụ ebe ụzọ kwụsịrị gaa na-enye moto gị ọkụ, ị maghị ihe ga-apụta ma iru ebe ụzọ kwụsịrị. Ma na-ajụ sị ọ pụtara na ndị mmadụ na-eme ha baa na moto na ụgbọala ha enye ya ọkụ na-aga na-amụtaghị ọtụtụ ihe ndị ha kwesịrị ịmụta. Ịma n'obodo anyị ewu Naijiria, ọtụtụ ihe ekwesịrị ime ka ihe dị mma adị eme ya, and ihe gbasara onye na-akwọ ụgbọala kwesịrị ịga n'ụlọ mmụta ebe a na-amụ, ebe a ga-akụziri ihe niile gbasara ịkwọ ụgbọala, mara mgbe o kwesịrị ibu ụgbọala ewee banye n'ụzọ, mara mgbe o kwesịrị ibu ụgbọala ewee banye n'ụzọ, ma gasịa ihe o kwesịrị ime na ọnwụ na ọ nọghị n'ụzọ. Ihe niile ewe ihe a na-akụzi na ọnwụ na ịga n'ụlọ akwụkwọ n'ụlọ mmụta ebe a na-amụ ka esi akwọ ụgbọala. Mana ihe maga ọtụtụ ndị adịghị aga ya, ijụzikwa m kezikwa ka ha sizi ewetazikwa akara ha ji akwọ ụgbọala, amaghị m. So o wee wụ na mgbe ụfọdụ ọtụtụ mgbe niile ịgwa gị eziokwu amachaghị ụzọ na-akpata ya na amachaghị ihe gbasara ụgbọala na-akpata ya. Ezigbo onye ọna na-akwọ ụgbọala kwesịrị ụtụtụ ọbụla itetara chọọ ịga njem ga-eme gịnị, ga-eburu ụzọ gagharịa nenesi ụgbọala gị, inene taya ya, inene enjin ya, onwe ihe ọnwụ na ịstatị enjin ahụ n'ụtụtụ ahụ onwe ka isi wee nụ ụda dị aṅa na-ekwesịrị ime n'ụgbọ ahụ gị, ịma na ụbọchị nke ahụ gị akwụsịke n'ebe niile ị chọrọ ịga, iburu ụgbọ gị buga n'ebe a na-arụ ya, eneruo ya, n'ihi na obere ihe ahụ ị nụrụ na-eme nwere ike iburu ya pụọ n'ụzọ nye ebute ihe mberede nke okporo ụzọ, kachasịkwa nke a na-akpọ breki. O so n'ihe na-akpata ya. Mana ile anya dịka m jụrụ ofu onye, ọwụ na ile anya dịka i kwuru okwu ụzọ, ị ga-ahụ na ile anya gị hụ na ọchịchị etiti anyị nwere ọrụ ha kwesịrị ịrụ ihe gbasara ụzọ kekachasị nke a na-akpọ Federal Highway. Ile anya gị hụ na ọtụtụ ebe nwere ihe ndị dị otu ahụ, ụzọ dị otu ahụ n'obodo anyị bụ Naijiria jọgburu onwe ya, and ebe a ebe ndị mmadụ na-agba si na ofu steeti baa na steeti nke ọzọ, gị hụ na ọ jọgburu onwe ya. Nke ahụ wụ ofu. Ịbịa lekwa anya ndị mmadụ na-achọ ego ha ji eri nri, ha si na ihe siri ike, ị na-agwa ha na ha nụtụ ụda na ihe ha na ha gbara gawa, o nwere ike onye ahụ ejighị ego na akpa. Ọ bụrụ icheghị na ihe ndị dị otu a na-enye aka na-eme ka ndị mmadụ na-echefu na ha kwesịrị ime ihe ha kwesịrị ime n'ụgbọala na-ebute ihe mberede nke okporo ụzọ, ka ụzọ isi ewebata ndị ọchịchị na ihe gbasara ya. Ihe dede ọnwụghị na enwe ndị ọchịchị etinyesigo iwu kwesịrị iji wee jikọta ihe niile dị. Ha tinyesiri iwu, mana iwu ahụ ha tinyere ọ bụrụ na ụzọ mmadụ ga-agba ga-ebute ihe mberede nke okporo ụzọ dịka i kwuru, ọ bụrụ na ha tinyere iwu na ebe ahụ, onye ahụ anara iwu ahụ ndị ọchịchị tinyere ya, o ruzie na ụzọ a na-agba ya, ọ wụrụ ebe ndị ọchịchị kwesịrị imezi na ha emezighị ya, ihe mberede nke okporo ụzọ abịa ma ebe ahụ ka ihe chere. Ihe nke ahụ kwa ihe ọnwụ na ndị na-achị obodo hapụ ime ihe ha kwesịrị ime,
ịma na ọ ga-ebute ajọ obodo. Mgbe ụfọdụ ụwọ enye ọrụ ka arụ ụzọ, enye ọrụ ministri na-afụ maka ụzọ, enye ọrụ ka arụ ụzọ, ewere ego nye onye ga-arụ ụzọ. Ha ma m arụchazi anya, enwere ike gwa ha na-arụsịgo ụzọ ahụ, ịghọtago, mana ị gaa nebe anyị fụ na arụchabeghị ya ụzọ, adị ndị eninyekwa anyị ego ma ọ na-arụ onye arụ. Ụfọdụ ndị ụwa ha nara ego etinye n'akpa, amarụ ụzọ arụ, mana ha chịla ebe ha hefee n'elu. Ọtụtụ n'ime ha dị agba n'ụgbọala, na ha dị agba ụgbọala, onye nke chọọ na ya efe banye ụgbọelu, ha nara ego ekwesịrị iji wee rụọ ụzọ etinye n'akpa. Ụfọdụ ụkwa ihe ọzọ sokwa eme akpatakwa ya hụ inye ụzọ ka a rụọ n'aka ndị na-arụ ụzọ. Ụfọdụ ụwọ a na-achọ ndị betere ego, ọ bụrụ ebe ekwesịrị ịrụ ụzọ ka o si ka ụzọ ga-anọ ya dịka ebe afọ 5 afọ 6 ihe ụzọ kwesịrị n'ọdụ arụọ ya anọ ihe dịka ofu afọ tupu ịma ihe na-eme na ọwa na mmiri zoo kpopụsị ihe niile arụ ọnụ. Ịwụzie draiva gbabụrụ ebe ahụ n'ọkọchị na-agbazi n'ụzọ ahụ n'udu mmiri, efughị na nsogbu ode dute na ịmaghị na ụzọ adọzi ntụ ọ dịbụ mbụ. Ọ dị mma, ọ bụrụ na ịbụ onye na-eleba anya na inye ndị na-arụ ụzọ ego, anyị na-asị biko na otu n'ime ihe na-ebute ihe mberede nke okporo ụzọ mere ndị mmadụ ji anwụsị n'obodo anyị bụ Naijiria bụ ụzọ adịrọ mma. Ọgwụkwana gịnị ga-eme ihe dị otu a kwụsị? Ọ bụrụ na iwe onye na-enye kọntraktị ndị na-arụ ụzọ, anyị na-asị biko gị nye onye ga-eme ụzọ mezie ya emezie. Gị onwe gị iwe onye na-anya ụgbọala na-eme ịzọpara ụkwụ gị na-enye ọkụ n'ụzọ n'ịma gị, asị na ọ na-ebute ihe mberede nke okporo ụzọ. Anyị na-asị ọ bụrụ na ị na-agba n'ụzọ ka ị cheta na moto ahụ ị na-agba ụgbọ aka mere ya. Olee gị ihe ọzọ na-ebutekwa ihe mberede nke okporo ụzọ? Ihe ọzọ na-ebutekwa ya ọnwụ na onye ọkwọ ụgbọala ọ ga-aṅụ ihe na-aba n'anya, nkwụ ọkụ. Ọtụtụ n'ime ha na-aṅụ nkwụ ọkụ, aṅụchazie nkwụ ọkụ anya ha na-eketetetete, abanyezie n'ụzọ efelu na-agba. Nkwụ ọkụ so n'ihe na-akpata ihe mberede nke okporo ụzọ. Ihe ọzọkwa dịkwa ka ibe ya ọ na-adị ha ọsịsọ, eneghị anya ọ chọọ ka ọ gbadaa obodo trip gbadaa ka o chetakwa ọzọ bịa bụkwa ọzọ ka o wee nweta ọtụtụ ego, mezie ya o chefuo na ihe o bụ ndị mmadụ, o chefuo na ndụ ndị mmadụ nọ ya n'aka. Mana onwe ndị na-eji ụgbọala nke ha na-enweghị onye ha bụ gị nara ego yerụkwara ha oke ọsịsọ, ha bakwana ihe mberede nke okporo ụzọ. Ọ nwere gị naanị ndị na-ebu maka ndị passengers, o nwere ndị nwekwa ụgbọala nke naanị ha nọ n'ime ya dịkwara ha oke ọsịsọ, mebi ha chọrọ ka ha garuo ebe ha na-aga ọsịsọ, ha ga-enwe ihe mberede nke okporo ụzọ. Ka ha ga-ekwu maka ndị dị otu ihe na-akpatakwa ya dịka ndị nke nwere ụgbọala nke ha, ọwụghị na ha ji akpa ego n'ọkwa na ha na-eme njem. Ihe ọzọ na-ebute ụbọchị ọbụla ị ga-eme njem, onye ọbụla na-eme njem kwesịrị ihi ụra ofuma. Ọtụtụ n'ime ha anaghị ehi ụra, arahụ ụra abalị ofuma. Ọnwụ na ịrahụ bikos ifuru ndụ anyị dị, Chukwu na-ekesigo arụ anyị ka ntụ o kwesịrị ịdị, o debere anyị abalị ka anyị were na-ehi ụra. Ọnwụ na abalị ruo ihi ụra ofuma, ịfụghị na ụbọchị nke ọzọ na-eso ụra ga na-atụ gị ebe ọ na ịnọ n'ogo nọ n'ọfịs ka ịnọ egodi n'ọrụ, ụra ga na-atụ gị. So ụdị onye aha banye n'ụgbọala sị na ọ na-eme njem, ụra ga-atụ ya, and eneghị anya ọ nọ na speed and o mechida ha anya ahụ ọ na-emechi ihe mberede okporo ụzọ emego. So ehighị ụra ofuma so ihe na-ebutere ihe mberede nke okporo ụzọ. Ọ bụrụ na ile anya unu ga-ahụ na nwoke ọma n'ebe a na-agwa unu otu ihe si, ọ na-akụ nkwa n'ihu akpụkpọ. Ọ gwara unu na ụzọ adịghị mma, ịgba oke speed, ihi ụra nke nwume izughị ike ọfụma, ndị na-aṅụ ihe na-aba n'anya, na ihe ndị a niile bụ ihe na-ebute ihe mberede nke okporo ụzọ. Gị onwe gị na-agba ka ịgba ka ị gaa buru ndị mmadụ na-alọghachita ka i buru ndị ọzọ, akwa onye dị ndụ na-akpa ego. Gị onwe gị na-aṅụ mmanya na-aba n'ụgbọala, ebumnobi gị ọ bụ gịnị? Ana m asị ka ihe mbụ ị ga-ahapụ mmanya ahụ ruo ebe ị na-aga ma lọghachita. Ọ bụrụ na ile anya ihe ndị dị otu a bụ ihe ndị ekwesịrị ịkwụsị ka ọ dịrị anyị na mma, anyị ga-aga obere ezumike. Mgbe anyị lọghachitara, dịka anyị lere anya na ihe ndị na-ebute ihe ndị dị otu a, anyị ga-elebekwa anya n'ụzọ esi egbochi ya. Agala ebe ọwụla isi mbere telivishọn ebe ọ na-akpọtụ ka anyị na-ewetara n'okwu a.